in the mud na net. In terms of Nana Attract. In terms of Nana Abobu. Obro ta Obro Omenala. Omenala draw like that. Ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ihe ya na-eme maka tomorrow. Ekenekwa m Igbo ndị ọma na-ege m ntị biko na agwa m unu sinu na ebe anọ na nna like kwa ọgụ big man na big man. Ekwefuru mmụnwa dị ha ana m like ọgụ big man na big man. Inu mana onwe video post ogwunu na onye eze Jizọs na-ewe ego ka onye nwana ya ama. Kịta na asị atụkata eze egwu ewelu atụkata eze egwu ekpuru nkata n'iru egwu ya okwu. Nwanne anyị nwoke anụ bụ onye Enugu steeti na-emekwa n'ọdịnala dibịa emetụ ya ọnụ ya pụtago echi onye eze won nsị a na onye eze fil nọ na Anambra steeti mana ha ya nọkwa Enugu ebe Enugu steeti a wee tụgharịa ya ụtụ ọgwụ pịawa ya azụ gwakwa ya na mbọsị amụ dike na mba ka amụ na ibie na onye eze Jizọs kwụsị ihe ọ na-apụta eme na soshal midia ọ chọọ egwu baịbụl ya ngụ baịbụl ọ chọkwa ime omenala ya mee omenala ya na nwerọkwa onye dị against na nwe ịsa ọchụ mana nke ịpụtazi na soshal midia apụta agba ndị mmadụ ọtọ ịgba ndị mmadụ ọtọ na soshal midia na-abọghị ike na-abọlụ ndị mmadụ ike na-ajụzi onwe m na nwekwa ihe a ya afụ n'ụwa ihe a na-ata ndị mmadụ anya n'alụ mana really thank God na ụdị mmadụ dị na ihe na-atị ya alụ n'anya maka na ahapụ onye eze Jizọs onye eze ji akpọcha ndị mmadụ niile ọtọ ka ọ wee fụcha nakedness onye ọbụla o chefuta na ọ bụrụ na aka esi eme ya na ọsọ na-ekwule m ndị na ndị mbụ sara ụchụ ndị mbụ sara ụchụ nwunu gị ebe ivunu mgbe John the Baptist nọ n'ọzara epirichi eme ndị mmadụ baptizim o nwere onye ọ gbara ọtọ akwa onye pụta ojila akwa ya lara izu dipụ n'ime mmiri ivu mgbe onye amụma ziri king si anya jee dipụ onwe na mmiri River Jordan anya jee tinye onwe mgbere asaa king pụọ dị dipụ onwe ya na mgbere asaa anchaghị na bụ ịsachasị ụchụ ahụ according to ka onye ji si akọ nke ya mana nke ịpụtazi na-agba ndị mmadụ ọtọ bụ ihe m dị against ya mana m nwekwughị ya ọgụ big man na-adị mma elisa na-abụ na-anụkwa gidigidi ego a na-adapụ na akpa na-adanye na akpa ogbenye ya bụ ihe amaka maka na imanji power na operate ogbenye ndị mmadụ ya sị no abuse of power mana big man to big man na-anụ ọgụ cause ndị oyibo si when two elephants fight no the ground na-ata afụfụ ya na nke a the ground does not suffer yotago egosi unu dapụ na akpa danye anyị na akpa ngwa na video this man ka unu n'ihe ọ gwara onye eze Jizọs. Onye eze Jizọs be careful. Ebe nna agwa gị okwu a bụ na Isiagu. Ebe nna agwa gị okwu a today bụ na Isiagu na obere agụ mana be careful. Don't try that kind thing again. Emekwana ya ọzọ awakwana ya awa. Anyị ga-anọkọwa n'ebe a pịawa gị azụ. Gbuolu gị ọgwụ efu ka ọgwụ sadị. Igbo bụ Igbo. Ọ bụ abụ chief doctor eze fere one of Isiagu. Nke eji alụsi obere agụ ma na Isiagu. Ekene m Igbo bụ Igbo. Kene nwoke kene nwaanyị. Ndị na-anụ olu m tata. Ọ nwere ihe na-afụgasị na net na-emegasị na ọ dị ka okwu mgbali ndị Ọkịja mụ abeze fere one of Isiagu. Ajụ m ndị Ọkịja dent ya ndị okenye anọzikwa bụ unu njikwa ndị Ọkịja si unu ewepụ igwe n'obodo unu onye ọbụla bụ aka ji ọfọ ihe ji wee bụrụ okpuru ya na Isiagu today. This man a na-akpọ Onye Eze Jizọs amara m na odibịa ka ọ na-eme ka ọ pastọ ka ọ na-eme na-agba ndị mmadụ ọtọ na net in terms of na na-achụ aja maka gịnịzi kedu ihe na-akachuru ndị dibịa ndị na-eme omenala n'ala Igbo a mgbe na-asị gụọ bụ Onye Eze Jizọs a na-ekwu maka ya ọ bụrụ na ọ n'Enugu steeti ka ị nọ na Isiagu ọ bụrụ na ị nọ n'Enugu steeti a ndị dibịa ga-abịakọta aka ọnụ tụọrụ gị ụtụ ọgwụ make sure na eji okiri mgbawa isi gbawa agha isi ọ nwere power iwe you are setting confusion. Ị na-eneked ndị mmadụ na net
in terms of na na-achụ aja, in terms of na na-agba ọgwụ, ọ bụrụ otu ahụ, ọ bụrụ omenala. Omenala adịrọ like that. Ihe ọ bụla mmadụ na-eme n'ụwa, ihe ya na-eme maka tomorrow. Ibi na ndị a na-eyipụ akwa na net ahụ, ọkwa nne mụrụ unu ka ọ bụ nkịta so atụrụ bịa tụwara ime unu. Ebe ị ga-abịa na be dibịa, ọ gbaa gị naked na-ebido gị. Be careful. Ọ bụrụ otu nke ese ma ọgwụ. Ihe a na-agba dibịa bụ ọgwụ ole. Ọ bụghị anọ nna net na-eme ọnụ wowowowo na-akụ stori de. Jikwanụ nwayọọ. Jikwanụ nwayọọ. Ana m ajụ ndị aka ji ọfọ n'ala Igbo, na na-afụkwa ihe a na-emegasị. Unu ga-etinye okwu ọnụ maka na ọ jọgburu onwe ya. Ọ bụrụ na ị na-eme pastọ, face your pastor, your church. Ọ bụrụ na dibịa bụ ị na-eme, imebe dibịa n'usoro omenala eji eme dibịa. Agbazila ndị mmadụ ọtọ na net na-eme vidio na-ebido fa. Maka mụ Ebe Eze fere one of Isiagu bara mba gwa ndị Ọkija okwu si kedu ihe unu na-egosiri ozu ndị mmadụ na soshal midia n'okpuru ojieme. Arụsị gbuo mmadụ, ndị arụsị gburu nwanne ha ejebela arụsị jebe osusu arụsị. Ọ bụghị na-egosi ozi ndị mmadụ na net maka gịnị? Mata na gọọmenti dịkwa ihe ọ bụla ị na-emekwa n'ụwa. Be careful and be wise. Onye Eze Jesus, be careful. Ebe m na-agwa gị okwu a bụ na Isiagu. Ebe m na-agwa gị okwu a today bụ na Isiagu na obere agụ mana be careful. Don't try that kind thing again. Emekwana ihe ọzọ, awakwana ya awa. Ọ bụgodị na ịbụ onye Anambra, anyị ga-atụ ụkwara gị otu ọgwụ. Ọgwụ abụrụ onye na-eje ije. Anyị ga-anọkọwa n'ebe a pịawa gị azụ. Gwọọlụ gị ọgwụ efu ka ọgwụ sadị. Be careful. Ịgba ndị mmadụ ọtọ na social media. Mụ Ebe Eze fere one of Isiagu sị be careful. Be careful. Ọ bụrụ sọ gụọ nọ na Anambra. Enwe some of ndị dibịa bụ ezigbo dibịa na Anambra steeti. Mana ị na-akachu ndị Anambra steeti. Eji m opportunity a na-agwa ndị dibịa sị nọ na Anambra steeti. Unu ewekwala iwu. Unu anụkwana na union ndị dibịa. Ọ nwere ihe ọ ga-abụ mmadụ mee n'Enugu steeti a. I report all the person. Napia certificate o ji eme dibịa. Ọ ya na-eme dibịa for 5 years. Ihe ọ bụla afụrụ eburutie na net maka gịnị? Gụọ bụ Onye Eze Jesus, agba ego ọtọ tie gị na net, ị ga-adị happy. Ihe a na-emekwa bụ ihe mmụọ. Akwa spiritual na control physical ka ị dị aware. Anyị nweta gị na search, anyị atụrụ gị otu ọgwụ, ị afụ n'anya. Ọmụ Ebe Eze fere one of Isiagu kwuru ya. Be careful. Be careful. Ekene m Igbo bụ Igbo. Okwu m na-ekwu today, ọ ya dụrụ na mma. Unu essence is na confusion. Mụ Ebe Eze fere one of Isiagu bi ekwuru okwu sị, onye ọbụla ekechi jee tọghee onwe ya. A sịkwana na nwanne mpa gị bi eji gị na nwanne mma gị ji gị. Ejide gị jee tọpụ onwe gị. Ọ ya abalị Igbo bụ Igbo. Ọ ya abalị Igbo bụ Igbo. Ekene nwoke kene nwaanyị. Kene ndị dibịa n'ala Igbo ndị na-eme ọfụma. Kene ndị eze nwaanyị n'ala Igbo ndị na-eme ọfụma. Maka na ebe ọbụla enwere ajọ ihe, enwere ezigbo ihe ebe ahụ kwa. Enwere ndị na-abụrụ dibịa. Ọ bụ scam ka ha na-scam ndị mmadụ. Anaghị amụ dibịa amụ. Dibịa na-ama mmadụ ama. And onye ọbụla dibịa mmadụ, ọ ga-enye gị nsogbu. Ndị mmadụ ga-amata na dibịa ma gị.
ihe a nọzi kịta naanị bụ onye ga Lagos ihe ọ na-eme ekwela aga ọ chọrọ ofu osisi natawa na be ha kwara okwute kwasa ebe ahụ si na ya na-efezi ya onye jere obodo oyibo ihe ọ na-eme nwere isi ọgba nnatawa n'ụlọ si na ọgwụ amaghị ya a na-ese etigharị confusion ijukwala eso ọfụma and sometime ọ ndị dibịa na kọs ihe niile na-emekwa nwaanyị dị oche ọ na-eme ekwela aga ọ chọrọ ofu osisi natawa na be ha kwara okwute kwasa ebe ahụ si na ya na-efezi ya onye jere obodo oyibo ihe ọ na-eme nwere isi ọgba nnatawa n'ụlọ si na ọgwụ amaghị ya a na-ese etigharị confusion ijukwala eso ọfụma and sometime ọ ndị dibịa na kọs ihe niile na-emekwa nwaanyị dị ọcha ga-abịa na be gị imchiri afa wụọ na si a na-eze nwaanyị ka ọ bụzi ọla bụ biznes ọ na-eme jee chọọ chen gbanye n'ọkpa chọwa ego ayọrọ tiyawa n'isi close o biznes ya gbawa ashawa online maka na ashawa ka ha na-agba ihe ahụ ọ ndị dibịa na kọs ya some men na-abịa be ya ọ gba afọ mara ihe ọ ya akọ ọsị ya na-agwụbe nna gị ji wanyị na ha enwere agwụbefa enwere eme dibịa be nna ya enwere eme dibịa be ikwu nne ya enwere eme dibịa be ikwu nne nne ya na-agwụbe ihe jizi agwụ a na-ejide ndị na-enwe na-enwere agwụ onye ahụ alapụ biznes ya bịa kwasawa okwute gbuwa ọkụkọ chiawa ego ayọrọ n'isi chiowe onye ọzọ a na-echiri ya ibi na ndị ọzọ n'ala Igbo sometime unu kwesịrị iji polisi na-eme ndị mmadụ arrest ka ọzọ unu wee ugwu kọmuniti ọbụla unu ọ bụ ndị ọzọ nọ unu na-ala n'ụlọ sef ndị ọzọ maka na ihe mụ eze fere nwana Isiagu ji kwuo ya kọmuniti ọbụla ndị ọzọ nọ na ya kwesịrị unu fụọ onye ọbụla gbe akarị n'ọba na-echiri ọzọ unu ewee polisi jiji ya ha ndị onye ọgbata polisi ọkazi njọrọ ndị eze nwanyị onye ọbụla icheri n'ọba na-echizi ọzọ di ya echi bụ ọzọ ichigbu ọzọ gụwa bụ eze nwanyị ndị eze nwanyị unu na-awa ọjị eze nwanyị unu gbujiri ehi na be unu eze nwanyị unu na-atụ nzu n'ala Igbo nkịta na-achakwa unu ahịa be careful unu na-ese etigharị confusion ihe ọ bụla unu na-emekwa n'omenala unu na-emebi omenala Igbo ihe niile unu na-emegasị abụrụ omenala omenelu ka unu na-emesi onye gwara ntị ọnụrụ okwu m kwuru today ị na-apụ ya ị na-eshe ya ka ọ gaa viral ka ndị mmadụ nwee ike ịmụta ihe uche okwu nwa eze fero na-ekwu maka anọ m always ịkụzi gị ihe na-amarọ ọ ya abalị Igbo bi gbaba mbọ chọba akara aka gị na-agbara enyi ga agbara na-enye mmadụ ọ bụrụ ifu na dibịa na ndị dibịa na-emewe ọfụma ichite isi ti ya na ị na-emezi dibịa ọ ya problem unu na-enwe by then ọ bụrụ scam ọ bụrụ wayo ka ị na-egwuzi ndị mmadụ ọ ya abalị Igbo bụ Igbo ebe anyị nọ bụ n'Enugu steeti na Isiagu n'obere agụ mana edebela ama mgbarụ ya afọ online edebela ama mgbarụ ya ọgwụ online edebela ama nchụrụ ya aja online ịchọ ifu eze fere nwana Isiagu bịa be Isiagu
Igbo.